Mbedidi. O nwere akụkọ m ji akọrọ unu kọrọ anyị ka obi dị anyị mma. O ruru otu oge, ewu na agụ na-eme enyi. Ha abụọ bụkwa agbata obi. Ha dị mma nke ukwuu nke na o nweghị onye nwere ike ime ihe ọbụla na-akọrọghị ibe ya. Ha abụọ bụkwa ndị ọrụ ugbo ma dịkwa ike ọrụ. Mana ihe na-agara ewu nke ọma karịa agụ. Ka ewu dị ime nke mbụ, ọ mụrụ ụmụ abụọ n'otu oge. Ka nke a na-eme, o wee wute agụ. Ewu dịkwa ime ọzọ ma mụkwaa abụọ ọzọ. Iwe na anyaukwu dị agụ n'ime bawanyere n'ihi na ọ tụbeghị ime ma ncha. Otu a ka ewu mụgidere nwa wee ruo nke ise, ma ha ncha bụcha ejima ka ọ na-amụ. A sị na iwe dị agụ n'obi malitere pụtaba ìhè site n'okwu ọnụ ya na akparamagwa ya. Ụjọ malitere ịtụ ewu gbasara omume onye agbataobi ya na enyi ya bụ agụ, n'ihi na otu o si ekwu okwu ma na-akpakwa agwa edokwaghị ya anya, ọkacha n'ihe gbasara ndụ ya na ụmụ ya. Ewu wee kpọọ ụmụ ya iri dọọ ha aka na ntị ike gbasara onye agbataobi ya bụ agụ. Ọ gwara ha ka ha kpachapụ anya n'ebe ọ nọ. Ọ gwakwara ha ka ha hapụ ịkpọghere onye ọbụla ụlọ ma ọ bụrụ na ya anọghị n'ụlọ. Ụmụ ya kwere ya nke ọma ma debekwa iwu a. Otu ụbọchị ka agụ nọ n'ụlọ ya na-ahụju anya n'agụụ. O kpebiri na ya ga-aga n'ụlọ onye agbataobi ya ka ọ mara ma ọ ga-enwe ike iri otu nwa ya tupu nne ha alọta ebe ọ gara. Mgbe ọ kụrụ aka, ụmụ ewu gara nyoo anya were chọpụta na ọ bụ agụ. Mgbe ha chetara iwu nne ha tiri ha, ha ekweghị akpọpere ya ụzọ. Nke a mere agụ ji si n'elu aja wee rịdata, tagbuo ụmụ ewu abụọ ma richaa ha abụọ wee were nwayọọ laa n'ụlọ ya. Ka ewu batara kpọkọọ ụmụ ya, ọ chọpụtara na ọ bụzi naanị asatọ fọdụrụ. Ewu bere nnukwu akwa arịrị maka ọnwụ ụmụ ya abụọ nakwa ọbara juru ebe niile. Nke a mere ewu jiri kpebie na ya agaghị anọ ebe ahụ ka agụ richaa ụmụ ya niile. Ka ewu chechara ihe ọ ga-eme ma o chetaghị, ọ kpọrọ ụmụ ya niile gbalaa na be dinta wee rịọ ya ka o chekwaba ya na ụmụ ya. O kwere dinta nkwa na ya na ụmụ ya ga-abụzi ohu ya n'ụzọ ọbụla o siri chọọ ya. Dinta mere ya ebere ma nabata arịrịọ a ma kwee ya nkwa na ya agaghị anọ ya agụ emetụkwa ụmụ ya aka ọzọ. Otu a ka ewu siri were bụrụ anụ ụlọ ruo taa. Ihe mmụta nke mbụ: mmadụ na onye karịrị ya adịghị emekọ ihe. Nke abụọ: ike ngwụcha na inyere mmadụ aka ichekwaba ihe o nwere. Nke atọ: mmadụ na ajọ mmadụ ekwesịghị ịbụ agbata obi. Nke anọ: ọ naghị ara ahụ onye anyaukwu enwekwa obi ọjọọ.